Ndị anyị kelee m unu. Asị m ka m jụọ gịnị kpatara o ji abụrụ na ọ bụrụ na ndị ọcha kwuo na ihe a dị mma maọbụ na ihe kwuo si na-ekwe ka esi eyi akwa ma ọ na-ekwe ka esi aga ije ma ọ na-ekwe ka esi ekwu okwu, ọ bụrụ nyanwa ga-abụ ebe anyị niile ga-azọdo ụkwụ dịka ndị isi ojii, dịka ndị Igbo. Maka na ọ na-agbagoju m anya ịbịa asị gị klaasị, asị gị na klaasị bụ mgbe ị na-eme ihe ndị ọcha sịrị ka emebe, onye ọ bụ klaasị. Iyiri akwa nke gị ọ bụghị klaasị. Abịa mmadụ asị ka egosigone ka egosine akwa eyi, ọ bụrụ na iyi akwa akwara akwa sị ya ụka gị na-eche. Kedu onye mere ka ọ bụrụ na akwa anyị bụ akwa eji eje ụka, ma akwa anyị bụ akwa eji eje ịgba nkwụ, akwa anyị bụ akwa ọ bụrụ akwa eji arụ ọrụ, ọ bụrụ akwa eji eje ule maka ọrụ ya bụ interview, ọ bụghị akwa eji eje ikwu okwu na conferences, ikwu ije nnọọ ebe ndị mmadụ nọ, ọ bụghị akwa eji eje court, ịghọtago? Ọ bụghị akwa eji eje ebe ọbụla dị mma, ọ akwa eji eji aga ụka ma eme ihe ndị ọzọ. Maka gịnị na ndị ọcha kwuru otu ahụ, ikwu asị gị that is not the standard, that is not the class, ịghọtago? Mgbe na-ajụ gịnị kpatara o ji abụrụ na ọ ihe ndị ọcha kwuru bụ ihe bụ klaasị, bụ ihe bụ standard, na nke anyị ada abụ klaasị na standard. Maka na kemgbe m bịara ebe a, ọ bụkwa na m yiri akwa m, ikwu na ọ na-atọ ndị mmadụ ụtọ. A na-asị gị hey, you look so good, you look so beautiful, na ịmaka na ịdị mma n'anya, ịghọtago? Ọ na-atọ ha ụtọ. Ijili akpa ha na-asị hey, na ọ ga-adịkwa ha ka ha nweta ụdịrị nke a. Ime isi gasị gị oh hey, a na-emetụgasị ego ayọrọ ga n'isi gị, na-asị na ụmụaka na ha chọrọ ya. Uwe na-ajụ ka edi ka anyị si wee nyochie wee kpebie nọọ ihe ha kwuru bụ ihe bụ nya ekwucha ọkwụlụ, maka na ha kwuru otu ahụ. Ebe ọ na-abụ ịpụtakwa ịhụkwa na otu ide dị ha mma, mana ọ bụrụ be anyị ka ị nọ mmadụ ha wee na-akọ gị ọnụ maka na iyi akwa Igbo na ị na-asụ asụsụ Igbo na isi gị dịkwa ka isi ndị nka na imeghe isi igoho nke na-ewu ewu, wetago nke ga-eme gị ekwupụta nnọọ ka ụmụasa, ewetago. Wee na-ajụ gịnị kpatara, maka na ụdịrị echiche a na ọ na-abụ nnọkọta na-ajụ ya bụ ajụjụ n'ime onwe m. Kedu ihe kpatara ọha nwa mere anyị ka anyị nwazi jizi aka anyị eme onwe anyị kịta? Ọ bụrụ na o nwere ihe ị ga-atinye n'okwu a gị ịza m, ọ bụkwa na o nwere ihe na ya na-ajụkwa ya bụ ajụjụ na-aga. Ekele m na nọ m n'ụlọ akwụkwọ mana ụlọ amago na mma na-enweta ohere nnukwu, ya bụ mgbe ọbụla m nweburu ohere mee ya otu a ka o wee na-atọ ụtọ, ịghọtago? Ekele m unu.